Gakwante ka ngwa gị ibe nji kwuo onye nwe ibe achụkwu maka na ibe dị nta ji etu isi eje mta abalị abụkwa nọ na anụ ibe anụ na-ekwu n'ọbịa kama na ndị mmadụ ụlọ ọkụ isi ba ma na dị nta abalị na ojebego ntị ya maka ogwu ọja ọkwa bọsị dị nta ji agba enwe ọdụ dị nta mma mana n'abalị ka dike ji eri enwe ọdụ n'igbo tọọ ịma na eziokwu na ibe ọ bụ na amaala eziokwu na aka azụ dị n'ime ya ị na-anụkwara ibe ntị etiom ana m anụ ife maka nwata ọ bụ na nne ya nọ n'ọgbọ ibe ada amarakwa ya bụ nwa mana ọ bụkwaghị ibe niile ka nwata na-ebete n'akwa o nwekwere nke nwata ga-ebegide dị anya were nganga were oke ya ji eludu ọnwụ ya ịmakwa ibe m na-ekwu ịma na isi aka nwata ya o ji awa ebe nwata ibe karịrị oje enugwu jere nna mụrụ ya mana ebe nna ya ebe karịrị oje enugwu gara Olise bụrụ ụwa akpọ nga alọ bụ n'agụ Olise bụrụ ụwa eze a na-ebechala ọgụ odegwu ji anyanwụ na-eti eti na ọnwa na-eti eti mere anya o ji afụfụ ụwa niile o were anụnụ ebe o were ngwu mere ọkpụ o ji aga ije ọkwa nnene ị na-abụkwari Chukwu kele ụwa kwụ ya ka nna agbọ ọkwa ịma na o ketala anyị bụ Igbo kesi anyị ọfụma si anyị jebe n'ọkwa ndị ya fụrụ n'anya ụmụ Igbo na-anaba anyị enwezikwa nsọ na omenala anyị na-anaziri ike ka anyị marakwala anyị ga-eme ka omenala anyị ike na chietekwa ọkwa ebele ogwu magana na-ekpere ebele ogwu magana na-ekpere chie ọ sị na ọnwụ ekwuchakwana ndị okenye be anyị ka abụ ndụ ga-akụziri ụmụaka omenala maka na omenala ada ana eziokwu ọkwa ịnwa gbọsị abụ amụrụ onye Igbo ịma na ejere m ọgbụ ka m mee mmọnwụ ịmakwa ibe ndị ọbụ gwara m banecha m anya kpọọ m ichooku nwa na nka na meje eme mmọnwụ na mechi echichi na meje hụ na-eme mmọnwụ njụba onye isi ndị echichi ajụjụ si ya kedụzi ka isi kwuo na meje hụ na nka odegwu ekwentị ka m gwa gị ibe achụba m ndị echichi sụba kedụzi ibe iji kwuo na meje hụ na-eme mmọnwụ ọ sị na mechi ha echichi nsi ya ka m gwa ya eziokwu na nwoke ọbụla amụrụ n'ala Igbo na ochigo echichi ịmana onye isi ndị ọzọ ji nekọta m anya nsị ya ọmakwa ibe njiri kwuo onye bụ ibe ngwa ya kpake n'aka na ngada ka m mara na nke o ji na ngada ogbukwa okpu ọzọ ịma na ọba aka na ngada ọ bụrụ na nke o ji na ngada okpu ọzọ ebe a bụ ka ọ nọ nnegide m anya nsị ya na nke iji na ngada bụ okpu ọzọ nsị ndị niile na-ene m anya babiko ba meke n'aka na ngada ka m mara na nkeba ji na ngada ogbukwa okpu ọzọ ịmakwa na akpacha aka na ngada ọ bụrụ na okpu okpu ọzọ nsụ baba na-ekwe anya n'ọkwa ibe eji mara Igbo gboo otu a ka ọ dị anaghị etinye bụ ibe Chai, okay. Omenala ga-adịrịrị ịghọtago onye ahụ na-adajụọ ịghọtago ụmụ ikorobịa be anyị ngwa na-ekwe na anya na ma akpakwa na Chukwu kele ụwa si ya biko nụ ọkwa ịma na anyị bịara na anasụwazi ka anyị bute ibe agwọ ga-eri ọkwa nne ngwa na-enye ma agọla anasụwazi ọwụọ ngọcha ọwụọ Chukwu kele ụwa kụchie ya maka na ọ gwara m ukwu bee na ọnụ aka nri bụ ọnụ nne ya bụ ọnụ dibịa ji bụrụ ọnụ mmụọ maka na ọkwa n'ọnụ dibịa ka ọ na-adụ ọdụ ili ọkwa nne mana ọ bụrụ na ọnụ ofe ka ọ bụrụ aja mbene odegwu nwoke asị Chukwu kele ụwa biko na anasụwazi na oyi agọzi iri ndị be anyị asị m ọchọ nke ọ ga-eme anyị ọdachi ekwekwe n'ihe onye ọbụla sịrị isi anyị na-awa aja nke ihe ka ọ ga-eji ndị chụrụ awụ ibe asị m na otu kweche anyị gburu rinakwa ya afọ onye ọbụla sị na ọ gaghị adịrị anyị mma ya bụrụkwa ọkụkọ ụzọ na kpuo ụla ịmaka nwoke ọbụla ma ọ bụ nwaanyị ọbụla na-ata amụ osusu na ndụ anyị da-adụghị anyị mma eziokwu ya bụke n'ụzọ nwụọ ọnwụ ka ọ bụ ka ọnwụ si adị maka na ọ na-abụ ikuku bugharịcha ọdụ ikuku ọma dobe ya ebe o si bute ya
ọkwa ịma na ụmụ Igbo na anyị achakego na anyị bụ anyanwụ na anyị achakego ebe ọ bụ na anyị chara ibe ya dịrị n'ime ya maka na ọgwa Chukwu kere ụwa mere ya ọ dị ọ bụkwa n'ike aka anyị n'ọkwa n'ike aka Olise bụrụ ụwa ọkwa nne mgbe unu ga-ekwe ntị ka m kwuo okwu maka ibe m na-ekwu maka na ọ na-abụ nwata chọrọ ịma mgbe o bụ ụzọ zigodo igwe maka na obodo ọ bụ na butere ndị tụrụ osimiri amarago nne m Chukwu ọkwa ị na-anụkwara ibe nne ọkwa ịma na agadi nwaanyị na-ebu ite eji echi mmiri na-amasị ịma anọ na anụ ụkụtụ ndị ọ na-echebebe ụmụ ikorobịa na ekwe na anya na mmụọ niile mụ na ba na-eme mmọnwụ ezukọtabago na nke urudo na ọbịabago kwe ọbịa m n'isi maka na eziokwu ọ na-awa ewu nsọ ibe niile Igbo na-aka bụrụ n'ilu maka na ọkwa ọya na ọbụ ka ochezi onye gwọrọ ya Ogbuaja uwe na ntị eti omi ndị ahụ ga anụ ife eje m ofu anụ ihe ebua Africa, we are one Africa. Hey, one day. Ụmụ ikorobịa be anyị ịma na eziokwu ọ na-awa ajụjụ a na-asịsị jiwe ewi na ewu tụpụrụ na jeri ibiri n'ime mana nsịkọ na ndị mmụọ gbara agbata obi ọkwụ ya ka nsịkọ ji abụ ụzọ ma ọ na-ana ekwu n'ọnụ maka na ọ bụrụ na nsịkọ na-ekwu okwu otu ụgbọ ma jegbe ịma na otego m gwara ndị be anyị n'obodo ọ bụ na nwere onye omekome kwesịrị igwe enwe onye ekwurekwu n'ime ya maka na ọ na-awa agwakọta ajọ dibịa ka ọ dị owenata aka na nsị ya bụ na ọ bụrụ na onye ekwurekwu ọ gwakọta onye omekome ibe ọ na-eme onye omekome mana ọ na-abụ nwaanyị amoosu onye kata obodo nsogbu akpọ dibịa aja na owere oke ike nga jegogbuo onye na ọwọ nwanne m ọkwa nne o ji awụnụ oke ọba ọkụkọ je kwachuo akwa n'ike onye nwe ya kachie ntị were egboro mkpa ọkwa nne o ji iri otu ụbọchị oke ọba ọkụkọ wee nụ ebe a na-ekpe ikpe ebe a na-ekwu ego eji eje nụ nwaanyị otibe oke ọba ọkụkọ ji tinye na eziokwu na ọ bụrụkwa saịdị bebe na-ejikwa ha ego anụ nwaanyị bebe n'ọbụ ike ọsọ dụkwa gị maka na onye chụtara gị iri ihe ọ bụrụ irie ma gaa chụta hụ na ọ na-agụkwa gị mana ebe a bụ ka nnekwu ọkụkọ ji nụpere ya nwunye ibe wee gaba so na eziokwu na ọ bụrụkwa na ya ma na iji ya na-eje ga-ebi ọsọ ya garakwa ha ntaba ndụ ya bụrụkwa oke ọba eme ibe ọ bụ na o buru itu onye ezi nwaanyị nwere ịka jebere obi maka na ọgaranya ọbụla lụchala ụlọ hebe ọnụ ụzọ bụ ama mbi ohe ọ na-akọ ndị mmadụ babịa kene bịa soro ya eri aka ọ batala mana nke ọbụla lụchala ụzọ je mechie ọnụ ụzọ amabi ya eziokwu ọ na-eri ibe ọ batara naanị ya aba marakwa na ejikwa na nsị egbe mmata akwaozu ọgaranya be anyị maka na egbe wee agbafu agbachirikwa ikorobịa be anyị ụlọ na-anụkwari onu ana m anụ okwu ọja ana m anụ olu gị anyị na-anụ okwu maka na ọ na-akụ mmọnwụ nọ karịa na ọgbọ ụmụ nwa agbọghọ agbara ụlọ ọgbara ọkwa nne ana m eje letawazie ka m were ịka chọrọ asị nne ọya dịrị ise n'azụ na anyị ga-ebute nke ọ ga-eme anyị ọdachi ibe ọma ka anyị bụ n'obi wee bịa na Swaziland ibe ọma ya elu anyị aka ya nụrụ ndụ nwunye maka na anyị bụ ibe ọma n'obi wee bịa anyị mana nke ọ bụ na ibe ọjọọ ji adị ndị nwunye Chukwu kere ụwa biko mezuo ya maka ọkwa ihe a gọrọ na ruo n'ụbọchị nkwụ ọjọọ ya adịrị anyị mma ise